Chimu, what about go with Omoya? Chim. Lena, what about go no more? Okay, Ghana do better in the airport. Okay, Ghana do better. Chim. My workers Don't worry, I'm coming back. You know, we'll continue where we stop. Adamo. You know. Come here. You know. Good evening, sir. How do you You can't go no, nothing. Daddy, yeah, Paula. How do you Good evening. Thank you. Mom, the airport. I'm a president. My brother. You know what time it is now? You know what about go. Okay. Iye nwanne m gwara m Iye nwanne m gwara m Okwu nwanne m gwara m Nwanne m sekwere onye okwu Iye nwanne m siri m Okwu nwanne m gwara m Kata mụ na nwanne m bara kpa Nwanne m sekwere onye okwu Osi n'ọrụrụ ụlọ na Abuja Osi ya nwere ụlọ na Lagos Ya nwere plenu n'Enugu Mpa ya bụ gọvanọ Na ya lụzuru some millions Na ncha bụ okwu asị Na ncha bụ okwu ụgha Nwanne m sekwere onye okwu Okoro mara mma na-atụ asị Ebe ka ị na-eje Okoro mara mma na-atụ asị Iji gasị mebisi onwe gị Akpa gị aka n'ọnụ Gị siba siri Good morning kwere kwe Ha ncha bụ okwu ụgha I am sorry gwara mmadụ o Ha niile bụ okwu ụgha Nwanne m wedo onwe gị n'ala Ka Chukwu ji aka ya bulie gị elu o I nwere ụlọ na Abuja Ha niile bụ okwu ụgha Isi na ị nwere moto na Lagos Ha niile bụ okwu ụgha Nwanne m kwete ka ire anyị Ka a ghara ibu gị gbapa ma nna gị Siri kwuru Ọ na-emebi afa mmadụ ha Siri kwuru ha Ọ na-emebi afa mmadụ ha Ikwụba aka gị ọtọ Chineke ji aka ya hazie gị Kwụsịzie n'ịtụ asị Ka ọ dịrị gị na mma Kwụsịzie n'ịtụ asị nwanne m Ka ọ dịrị gị na mma Ị na-anụ Ihe nwanne m gwara m